Ndị Aniọma si ụzọ Opi bịawa Imo Steeti na ịhụ m ụbọchị taa, ịgwa m ọgbakọ unu kwadoro ime na ọnwa Ọgọst, nzukọ ọgbakọ Igbo zara Igbo. M asị ya gazie, sị unu mere nke ọma ijikọlata onwe unu aka ịhazi otu a ga-eji mee Igbo adịkwa ka ọ dị na mbụ, n'ihi Igbo wu oke mba n'Afrịka. Oge ndị Haiti gbakọrọ n'afọ 1791 ịlụ ọgụ inwere onwe ha, ha lebara anya na obodo dị iche iche ndị Afrịka n'ebe ahụ, họpụta ndị Igbo dịka ndị ga-edu ha, duzie ha ụzọ ụzọ ese onye onye isi ojii niile, onye Afrịka niile nọ na Haiti ma n'ụwa niile ga-aza ndị Igbo ka Afrịka gaa n'ihu. Ya hụ ọnọdụ ukwu ndị Haiti nyere anyị, ụmụ anyị ndị nọ la ofe Amerịka nyere anyị, mara ndị mmadụ anyị wụ, mara asa ahụ ndị ekwe ekwe a na-ekwe mmegbu. Ma ndị ọcha ji ihe dị otu ahụ kwụ anyị ụgwọ, kwụ anyị ụgwọ ka ekpogbu anyị n'ụgwọ, ka anyị nwụrụ ya, ka ha enwe ike ịwakpu ndị isi ojii niile. Ọ ihe dara ọgụ n'ụwa niile, ọ ka elu Igbo minyuo anyị, ka ndị isi ojii ghara inwe ndị isi. Ọ ndị ụmụnne anyị ndị Haiti ahụ ndị kwuru kpọọ anyị Igbo Granmon, awụ Igbo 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 isi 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 obodo ha, kwa ndị si mmụọ na-achị Igbo wụ oke mmụọ. Ihe ndị a wụ ihe edere ede n'akwụkwọ, onye gakwara na ịntanetị ga-ahụchi ya. So ihe unu meghe ile ndị Igbo ụwa anyị ada chịkọla ya anyị kemgbe agha Biafra alụrụ ya, ndị iro ndị ọcha na ndị eji akpa oli ozu ndị Naijiria soghị ndị ọcha apaghara ha akpa, abịa si ndị Igbo ndị bi na agbata obi ndị Igbo na ndị mba ọzọ, si a ga-ewepụ ha n'Igbo, si ndị ndị Ọkwa awụkwa Igbo, Ikwere awụkwa Igbo, ndị bi n'elu, ndị bi n'ala ịgba nke awụkwa Igbo, si ndị agha ga-awụ ndị si n'elu daa. Ndị otu na-apụta sị mba, sọ karịala, sị ee, o nwere ihe a na-eme dị mkpa ya eruo mgbe ọ ga-eru ya, sị o zuole. Ọ eziokwu, ee, Mbekwu Nwariga o nwere m achọrọ ịbịa ọgụ bịa mgba ilu ya olulu jọrọ njọ karịa ya, sị hapụgode ka ya megharịa ha kweela ala bọgharịa ya, sị mmadụ ihe ọzọ amarasị dimkpa abụọ gbara uji ala. So ma adịghị ihe ọzọ na-egosisi ndị Igbo ekwe ha sị ele ala Igbo gburie ya mprete mprete, chịkasị ya, ndị anyị ka nna ga-aka ya na ga-eji Igbo na-ama njakịrị. Igbo etofele, dịka nna m asị etofele ịhụ n'ọkụ. Igbo etofele ịhụ n'ọkụ. Ọwụ nna m, ọwụ ehi ehi kwuru ihe ahụ, nna m amaghị ihe ka ikwu okwu otu ahụ. Ehi ndị Igbo si etofele ịhụ n'ọkụ. N'ihi aga m esi unu mere ka ọma bịa, sịkwa na ụmụ anyị ndị nọ n'elu lee nọ n'ala lee, ụmụ okorobịa ndị Igbo a ndị na-agbagharị eme ka ndị Igbo bịa n'otu, tiri n'otu, anyụọ mamịrị ya abụọ ụfụfụ, ndị chọrọ ike ọha, ọwụ ike otu onye, ka Igbo wee nwee ịga n'ihu, bịa nyere ha aka. Onye wetara afọ, onye wetara pen, unu enye ha, gbaa ha ume. Ndị jikwana ka a na-enye enye ma ọ wụ ihe a na-akpọ data, unu ezigara ha data ha na-eji arụ ọrụ, ọhịa eji arụ ọrụ ọchụ otu ego ahụ. Masị unu jisi ike, ya gaa n'ihu, ya gara unu nke ọma. Ndewonu. Erukwe na anụ Ọgọst ahụ dịka e kwuru, ee, ndụ dị, aga m agbalị bịakwa nọnyere unu, hụ ihe unu mere unu. Ọnwa Ọgọst bụ ọnwa ee mmụọ na-achị Igbo. The Great Igbo Spirit, dịka ụmụ anyị ndị si n'elu si n'ala jiri chọpụta si nzukọ anyị na-eme n'ala Igbo, nri ji anyị na-eri n'ala Igbo, ọwụ ya na ebo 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 agbara na-achị Igbo kwa aga ọwụghị ọkpọrọ. Anyị sị ee, ọ dị mma otu ahụ. Anyị ga-eke ebo, bụọ nsi, gbuo aja, bụọ ndị iro, bụọ nna ma ha bụọ onye niile na-enye anyị nsogbu ka ọ gara anyị n'ihu. Ụnụ anwụchule. Ndewonu.